Yes, ndeka ekele mono efamo oye mamado kainebe oya kumaze kanwo challenge oge kigeni no areka ma eka wa nieni kigeni challenge oge ni kowalo no otutu okwu omeni ni ori agha ime dika nwanu wa onye akumaze umocha kanwo ki kueje mani enye wondeka ene omena nene ordinary iya na-eme neke igbo mkpese igbo giri neke ogbanigbe na agbasome omena na-eme dike ihe nnene dị enu ihe ndị omenini eka ndị emu ha eka ndị ne ndị mu neni ihe da uke nchọ na ebucha ọnụ because ne otenere ije ekokuru funde esene na egwu ndị bini mewa na ajọ ajụjụ omena eziokwu na-edo kaya bụ ha enyewo ndị ka kime oji menini oge kike ni onwenye amị iri anịka inwe fedo ihe no ajụjụ menini na ajụ onye ọwụna onye ka nke nwoke kewa okpogho iwe onye ka na ajụ nnụ ajụjụ ni ndị ụmụ ndị kweriri na-ewu ndị edo ilu nwakụ maazị ụmụọcha na asụsụ edo ụmụlede na asụsụ edo ekwuome na asụsụ edo owere ọrụ be na asụsụ edo utogbo je ena asụsụ edo ya ahụ agbọ ena asụsụ ọwụ igbo na idumesa ena asụsụ edo na jụmụ otologbo kwụ ihe ahụ iri anịeni ekeji wee kwọde kasịrị ihe na ihe ji mara neni na ndị edo onwene. Anybody who is aware of the history of Nigeria, a proper history of Nigeria, would know that virtually all these ethnic groups that are claiming to be very distinctive and even radically different from their neighbors actually share all the common frailties and strengths of the other. That the Igbo language